kama anyị ga-anwụ ka anyị dọliwo kama anyị ga-anwụ ka anyị dọliwo ndọli ndọli anyị ga-eri uru kama anyị ga-anwụ ka anyị dọliwo kama anyị ga-anwụ ka anyị dọliwo kama anyị ga-anwụ ka ndọliwo kama anyị ga-anwụ ka anyị dọliwa dọliwa anyị ga-eri uru kama anyị ga-anwụ ka anyị dọliwo kama anyị ga-anwụ ka anyị dọliwa kama anyị ga-anwụ ka anyị dọliwa Nwayọ bọla gị na-emeka ka nne m. Iwe tiwe. Nne m. Ọ dị ọzọ na. Nne gị. Onye m na ori elu. Awụnụ na-agba m. Akwa ịhụrụ ọnụ. Akwa ịhụrụ ọnụ. Mazi meka deme kanda ya ya. O te prega ono ngode ne ya. Ni. Oh, ai que bolha no gi. Are we member? Eh? Yeah, we member. You don't want to know one. I didn't walk in one margin. What you didn't tell me. Why? You want on the member on the question name would be here. Will it talk? Because it wasn't too long. A good age among them. No, you cannot drive Joey. I don't go or not. I'm making our question. If Biega can't national cup walk, we pray. Oh, my God, I'm not taking it. We're going on the Mulunda. Make a non go one where they can get Gaffro. Idiot. Can't take a canker. The eye bag animal. Gaba, but also the gap while I'm a man. Bana say, Bia on no longer more. Baganimu, they can
halụ kwụ nwa amapụta ngwa welite okwu chi nwanyị gbawa ọsọ ga-agba ana ọ ga-abịakwe nga ji nwayọ ọ bịala ji nwayọ anụ etiwune onye ahụ n'ime mbụ ịmụ ya bụle nwa ara gị niile ga-ala one by one ara ụlọ nsọ ya wụ ya agba gị nwanne ngwa na-egwu ka na afọ onye nwaanyị a na-amụ nwa too much nwaanyị gị ọ na-amụ ọmụjuolu ụwa gị chọrọ ikpuchi afọ ya ka ọ ghara ịdị na-amụ ọzọ nwanne bịa were ebe a ị chọrọ ka nwaanyị gị kwụsị ịdị na-amụ nwa ikeji akpa nwa nwaanyị gị ka ọ kwụsị nwa ọzọ lee ya ebe a bịa were ya iwu ọla ọgwụ a ọ ga-amụ ọzọ nwaanyị gị ọ na-amụ ozuole n'ọgwụ ị chọrọ biko ijiri ịgbachi agba nwa gị agba nwaanyị gị ka ọ ghara ịmụ ọzọ lee ọgwụ ebe a bịa were ya lee were ọgwụ ebe a nla ị ga-enwetakwa m ọzọ nlaghara ebe a nụnwa ị ga-ahụ m ọzọ onweanyị ga-ahụ m na onwe a ọzọ maka na nchi ebe a pụọ ịhụchana m enwere m ahụ ọkụ na-enwe ka m gwarala gị otu o si eme m n'akụkụ ngwa ụlọ kụwa aka kụwa na aka wepụrụ aka onye na-ere ọgwụ biko arịa ụka ị tọpụrụ mgbe m gafere ndị ọzọ i kwuru kwa ya dịrịla ndị ara na ndị isi na ndị ekpenta mana arịa otu ka i kwuru ịsọ ọwụ ihe ọ na-agwụ ọ bụ ihe mere m atenshọn dọkpute m ebe ị nọ melodown ka ịsọ maka ikecha akpa nwa onye ka na-ekechi nwunye m amụgbuole m na nwa anya ọkụ nwunye m gị bụsị ya sị na ahụ ya dị ime gị bisi ya aka ọ dị ime ede ya ara mkpụrụ osisi ụmụ nwaanyị bịa na ara mkpụrụ osisi gacha n'ime afọ ya gaga wụọ nwa ya lụọ eru mmiri anụbekwa m eru mmiri ga ngwa chie nwa nwa mọrịchi eji nwa na-achị ụmụlọ m ejile adị m etile aka n'ọnụ ebute na ụmụ aja abụọ m bụrụ ledo tembe biko asa ọgwụ m ikwuru ka na-eji ekechi akpa nwa ya mụ ụlọ ọmụ gbuo m ndazi ị chọrọ ka nwunye nwaanyị gị ọgwụ ọ ga-aṅụ ị chọrọ ịkụchi je narration gị ị chọrọ imechila ile eji gị ụwa ndụ ụwa gị niile nkuchi generation kem egbe eluigwe gbagbukwe m oke ndazi ngwa mma agbachiri gị akpa nwaanyị gị asị m saa ndị ka ọ mụrụ amụ ha nnọkwa ma ya mụ ụlọ adị mkpụrụ nke afọ wa ya n'ime ndị ọgwụ ga-eme mkpụrụ nke afọ ala ndị wefere afọ ala n'iyi achịarị ọgwụ ga-eme ya li maga n'ime monopos ya likpuru ngwa ị ga-abịa echi ịbịawa echi gị weta olu 2 cup olu 2005 enwu mbabe 25 taa gba ka m nkechere gị na ajịja nọ nga ịla kparị m eme onye nwụ ndọtọ alụ ojukwu ngwa nsogbu anọdụ ama abịa n'ụkụta echi buko ngwa ụlọ kụwara ya aka ojukwu wa ya ngale ịṅụ ya ye erikweleli orieri ọ wọla nwa ndenu ya mee avoid ihe ọwụla wụ
mkpo olu olu mkpụrụ ịma a sị na mkpụrụ ka afọ ene mkpụrụ ya ha ya ngwa nsogbu anụ omega emega n'ọnụ ị ga-ahụ aka ọrụ ana ha n'ọnụ ị ga-ahụ aka ọrụ ngwa thank you ngwa ma ga-agbado anya ọkụ ibe ihe kwuru ihe ọbụla mkpụrụ ya bekwa ya avoid ojukwu nwa mama ojukwu ụwa niile ojukwule ere ọgwụ ojukwule Kanda ke mo ga mo igole an ma kwado kanga buru nwunye ke nkwu na nkwu ya tara ị gaji buru nwunye ke nkwu mara kwa egbu esi igbu ga na ogbuji okwu amadu kwam ya ngwa kulite ka aga fito ozo uno para quando le gara uno no program no bola anya echega afọ ime ya nyere ọkpara wa ụbụrụ ekpe di market ya bịa tara lele ọwụ na-eriri m nọ na-echeghara ọbịa nwala mbụ ọwụnụ Igole no dishi Daros, amuchulo. Nna, ege onye ọmụ gị. Daros, amuchulo. My God. That is you ever do no. Yeah, my guy, ever do liwe. Abare wala nnem. Nigga, what's up now?
ọkụrụzina ka e wujiri n'ofe eke ofe ebe atịchara n'ote ma awụ ụtọ nkịtị ọ dị atọ ka iburu ofe bụrụ ụtọ bụ ịga m enwere afọ anọ ma ụmụ ruru ihe dị agha kụjilagra m n'ofe ụgwọ na ịkpọrọ m nga ụgwọ na ịkpọrọ m n'ụlọ na ọ ga-ara ga esi eto n'ime eto oge ahụ maka Chineke lọv ala ahụ na awụ nnu ma awụ ose bụrụ egwusi ba ga mmiri bupụtara m ga-asa m nwa ide eri ishere nwa ọ bụ nnu bupụtara nkata gị ka o rie ka ịgba achịchara ihe erisinụ ọrụdogote ọrịa lee na-emenụ gbanwere ibu ọrịa ka hụ gị ihe na-arịa gị ka ụda eri anụ Sara m ime ọdọ akpọmọ mmiri nọ na-egbu gị ara m ime ọdọ ọwa arụ esiri ime ka esi ṅụrụ mmiri erijuole m na-agbahute na anyasụ egwuregwu egwuregwu ihe ka ekwe anya ụka agbafuru agbafuru ahụ gbasakwara gị ije eji nwa agbụgbụ m gbanwere ime ebisa ka aka na ha gị tụrụ ime akwụsa gị mmiri na ha gị tụrụ ime onye ndị na anyị tụrụ ese na gị ewe nwere gị ime agbakpụrụ gị n'ime emere gị eme eleghị na-atakịchị eze nkwasị mkpụrụ ọgwụ ntetamokụtụ nna-ekele Chineke efegịrị anyị ebighị abụ ekele onye kpachara n'anya nnọọ were nwaanyị akpa nwa ya wa akpa aza akpa ya ka machisota ya hụrụ etu na-ekele Chineke nna so Chineke nyere nwunye gị ọmụmụ naanị gị ka enyere mkpụrụ nke afọ ọ bụ naanị gị uwe onye eji mkpụrụ nke afọ wee jaa mma ọ bụrụ ụmụ nwaanyị ibe gị ndị ọzọ naanị gị uwe onye eji mkpụrụ nke afọ wee jaa mma mkpụrụ aka na mkpụrụ nke afọ eleghị na-etikisi ọwụ m na-enye nwa ọchị na-enye nwa ọwụdụ aṅụtara bịa na mmiri ọwụdụ Chineke nna so anyị ga-arọta anyị ka aka ya ọ ga-emeghere anyị ụzọ nri ọrịọta ọmụmụ eleghị ọwụ ayọwụla ọnụ nwa ka na-aga yọtara m ọnụ nwa ibe na-ayọta moto yọta ụlọ yọta ndụ ogologo yọta ahụ ere mma yọpụ ụbịam yọpụ ọkụ ọmụmụ dị na ekwute okụta ihe gị tụrụ ime sị m na Chinenye nwa Chinenye nwa ayọ maka Chineke buru ni ga-adị na-eri ahụ mmụta ji ha riri ihe ka ha na-eri na-eji ha bịaba buru ka erie rubi ga rubi maka ya ọnụnụ Chineke ribe otito ele ọmụta ji ha riri ihe na-eji ha bịa nga bịa buru ka ebe rie kpọsụm lebe eze ka ọ ga-agbụ gị ka ọkụ n'ahụ ọkụ ime na-ere maka Chineke ma ọ bụrụ gị ka ọkụ n'ahụ gị fụta mazị n'ọba aka ebe ị na-echa m si iji nwa amụjisa m oyi ka na ịmụjisa m oyi gị mụgbu onwe ọ na-agbahute na anyasị ọ na-adịghị ka a na-agbahute ọwụ na-adịghị ka a na-agbahute na ele ka ịkpọkishigo ọnụ n'okporo ụzọ ebe ji akwa di gị ọnwụrụ anwụ di gị ọnwụna echimechi na-alọta mezite ụmụachi n'ụzọ ụmụachi ekele masị ehe ụmụachi abawala mele ihe m ji na-akpọwa ụmụ m na mụrụ nwa na ụmụ nwaanyị aga ọbụla ha ụmụ m ọzọ ọbụla ịnwụrụ nwaanyị aga n'ụlọ ele ka ewuju ị na-awụhụ nwaanyị aga ịmụrụ nwa ịmụhụrụ nwa nụ nwakpọ gị nwaanyị aga ihe mere na iji dakọ onye mmadụ ebe akwa mecheshi ma dịka ọnwụ na ma nwere ihe mere enyi amadị m shọwa kpọrọ gị nwaanyị aga ịwụkwa lenya magba gị akpọla gị nwaanyị aga gaza m o nwaanyị aga lee o nwaanyị aga o
gaza m nwanyị aga ina mo na mo nwenu nwe ebe mana na akwa nunu nwanyị aga onye nwụrụ gị ije bega pụ ihe je chọpọ ne mere ọwa dị go mụwo ama anụ m ihe ije bega pụ nwanyị aga ebe mana akwa nwanyị aga akpụla gị aga aza ke were obi ọma za ihe mgbe gị ndo nwanyị aga hicha anya go ị bịara na-abịa ịsụ n'iwu uwe ọhịa ị bịara esi kọwụla afọra na diga azọla gị kezi adiga azọla gị kezi adiga azọla gị iwu uwe ka ị bịara eso ibe gị ahụ nwa kamala ị gịnị bụ ọmshọ kọ ihe mege na mamshọ akpọrọ ya nwaanyị aga ọgwụ Chariot na nara Jesus Christ dịka onye nwe ọnụ onye nzọpụta ọnụ ugbu a bụrụ ka eji anara mmadụ nke ọma ugbu a bụrụ ka ị ga-eji chọọ Chineke chọta ya akwụkwọ Matiu isi 3 mmalite nke 16 na-ekwu Jehova nwere ụwa n'anya otu a ọbụladị na o zitere ọkpara ya ọ mụrụ naanị ya na onye ọbụla kwere na ya na a ga-azọpụta ya ebe 17 na-ese akpere onye na ọ bịaghị ka ọ zọpụta ụwa kama ka ọ bịara ka ọ napụta ha ma 18 na-eso ekpele onye na-ekwedo na ikpe ugbu a n'ihi na ejiri ọkpara Chineke a mụrụ naanị gị ọtụtụ nọ n'elu ụwa taa na-amụ ụmụ ọ na-amụ ka ụwa ọbụladị ndị mụrụ ya nwagide kpọrọ ya gaa dịka ụkpọrọ okwu Chineke esiri dị zụlite nwata dịka ụzọ Chineke esiri dị ugbu a nọ ụfọdụ nọ na-agagharị ụfọdụ nọ na-awagharị ụfọdụ nọ na-aṅụ mmanya ụfọdụ nọ na-eji ndụ ọjọọ dị iche iche dịka amaghị Chineke chegharịa nọ na rado Jizọs Kraịst ugbu a na-adị ndụ eluigwe dịrị ọka ala dị ndụ zụlite nwata zụlite nwa gị n'ụkpụrụ nke Chineke ịtụ egwu Chineke n'ihi na mgbe ị zụlitere ya ọ ga-asụ nne gị uwe ọgada na-abụ onye na-aṅụ mmanya gada abụ onye na-akwa iko gada abụ onye na-eji ndụ ọjọọ dị iche iche nabata Jizọs Kraịst uwe na-adị ndụ kwere na n'aha Jizọs ka ọ dịrị gị na ụmụ kwere na n'aha Jizọs onye ozi ọma biko eweli iwe ama ma izuzu ụmụ na emume ụmụ ọwụdụ m ka hụrụ mee preaching go diverse ihe Chineke tụrụ m n'ọnụ ka m na-ekwu ihe tiri gị n'ọnụ Chineke kwuru ihe o tiri gị n'ọnụ kwa ya tiga gosi gị kparịwa m gị hụ dị mkpa aka m na-atọrọ m ikpe emume ụmụ maka Chineke imega ji m tie ekpele n'obodo m maka Chukwu ma m egburu gị kpọ mbaskad nwatakịrị mepụ ọnụ ọgụ okenye okwu otu si dị ya mma ọkwọgụ bịa a na-akpọ gị abụ uche ka na-akpọ gị gịnị ele otu si hụ nwunye n'ụzọ na-agwa okwu otu si wede gị mma ụdịkwu nwatakịrị ibuchukwu na-enye nwa iwe na-agwa nwunye m okwu otu si wede gị mma m wetu obi ana nọ n'ebe a anọ m n'ịnọ nga ọkwa ịhụrụ ụnụ yewetu oshi iwu ndị amara m isi ara gị oke onye jaga no idi grabia nga gị bịakwa na agbarị nwaanyị gị nna ndị isi ara gị mma ị nwere lọkị nọ ndụrụ mana m ekpola gị gbu aka ntị isi ara gị mma o rugo gị nke ịgwa m na isi adị ọmụma ndị isi ara gị mma nna ịgbasigo m iwe isi ara gị mma ọkwa ihe unu na-ese ihe unu na-ese ihere adịda eme nụchacha ụmụ nwaanyị isi ikpe niile nọ na vileji mara mma ọnwa ekele lego ụmụ nwaanyị niile nọ n'obodo onweghị nke ya hụrụ n'anya ha niile ma ndị ka isi mkpe ma ndị ka ụmụ agbọghọ ma ndị ka nne ihe hụrụ nwoke ibe m ịsọ ya ka uche gị niile lara ịma na nwoke ibe m kelụrụ ịma na nwoke ibe m kelụrụ cheme ebunye ya uche mgbe ịhụrụ na buru okpu kpuchie isi gị kpuchie akọla uche gị lee ya were nwoke ibe gị lebe n'ụlọ lụba ọrịnụ mma ịfụ na-erere aka na amụrụ nwoke atụrụ mụrụ ebule gba aka nwa atụrụ mụrụ ebule ọgba aka nwa onye mụrụ ụnụ gba aka nwa jeso merụ na ebere jeso merụ ụnụ na ebere were kọtịn kpọ efe nwoke evileji enwe ma respect nna ya agba ihe ewela m iwe ndị abịa ma gbarịcha gị isi ara gị mma
Dim. Asama. Ele hiche o sechiwo. Echi. Echi we echi. Ndị echi ada agwụ agwụ. Ai, agada agata. Nwe ihe chetara o echi. Dịka gịnị? Chenana. Cha. Oh. Ụdị echi ka o mere afọ ole mmago hapụrụ. Igala kompeteri. Echi ka a na-eme ncheta ọmụmụ m. Onye kọkwara n'oge onye chetara gị? Ahụrụ m mma baptizim m n'ụzọ obi igwe mgbe m lọtaga aja. Lekwa ya anyị kọrịwa ya si echetala egbe ahụ amụrụ m ọhụrụ. M shizi otu ahụ mata so echi ka a ga-eji mee ncheta ọmụmụ m. Sịkwa m maka na ama m na enwedị ihe ọwụla ihe ọma ga-esi gị n'ime apụta na ụdịtara ime mụọ nwa. Yes! Ọsọsọnụ. Asị m sị enwedị ihe ọma enweghị ike icheta ụdị ihe ọma ndị a. Naanị ihe ị ga-echeta mgbe ọbụla abụrụ gị abụsa gị asị ya rịma gị n'afọ shie nwa abụsa gị ụkwara pịam ya makpụrụ gị n'afọ wụọ nwa. Ọ gwụla enwere ihe ọzọ iri mma. Elekewa abụsa m asị ya eshie nwa. Aṅụtara m ya na mmiri idudo divod ọ bụdo anya abụọ. Gị na onye ọwụ ma ọhụ ndị omibego jikarala onwe ha hotel mụrụ otu na-esi ejikwa onwe ha ka gị wee ụba home gị gụrụ ọrịa gị nwe nwa gị ọrịa aka ntị amara ga ama ya shie nwa abụsa ga-asị ya shie nwa ka m gbalagra gị ekwuchile m ọgụ onye enwe ha ịkpaga ama m onye bụ igala amịpụ wazụ ọkpọ ọgala amịpụ ebe iyi mmịpụ gị emikpuo gbawụla gị mmikpuo gị n'ime ga nọrọ ịpụtara wee mụmụ nwa. Chena nwere otu ihe m chọrọ ka e mere m ya wụnụ ugbu a ka ị bịara achọrọ m sị echi ga-aga nnọọ na ncha garịchaa gatuo ngarị mma ị ga-akpọ m aga m ga-agaga rie ihe ṅụọ ihe mịa ihe lụọ ihe tupu na ihe dị mma nwoke ọbụla na-enyetụbe nwunye ya na ndịrịga ndụ ya zọrọ m ya ha ga-awụ gị bụlali otu dọwa ya edere nle ya mbeme nle ya otu mbeme ụrụkwasị ebeghị m sa aka gbuole m he mbeghe so akwa love omemele m emewe ọrụ ka emele ya eme dịka gịnịkwanụ agadi m ekwuli ihe m kwesịrị gị ji anya gị tiga anya na mmiri jiri aka gị too ị ga-etute mamụla da akwụkwọ nsọ so anyị ga-achọta anyị ka a ga-emeghere anyị ngwa nna m tu gaa n'aja tue nwere ihe ibu n'obi atọọla nye ọbụla m tụtụrụ ọrịa gị mma otu ihu nwanụ nsogbu anụ aga n'ime ụlọ ka a ga-achị gịnị mgbe ụmụazị a na-etetara ịda bụrụkwa oge gbuji gị ada nkele ke nne gị lụrụ anyị ga-akpa buru oge gbuji gị obe ihe ọ bere n'anyasị nya ahụ bee ihe ya taa maka Chineke ama ebugo ọ na-abọ ya na ọkpọ ebe ụda ọ na-edoru n'ezi kakwa n'ihe elizi ụda ga-azụrụ mkpụrụ ọgwụ ụra kwuo gị ihe ọṅụọ kwe m n'ahụ m ụra ejikwele nwa ahụ ata ejikwele ihe akwa nne m lọrọ ụwa ama m sobeghị bibi
Hey, Uju nwanne m. Anọkwa m n'ezigbote nsogbu ike agwụla m. Na di m akpagharịala agwa. Ana m aghọtatikwa di m ọzọ. Ama m isi ya, ama m ọtụ ya. Di gị akpagharịala agwa. Oh, mgbe m achọ ga mkparị ahụ. Agbabela gị ige. Agbabela gị shi gị tụwa otu nwa okorobịa rị mma. Ya hazie gị. Gị eburu afọ ime. Pịa, ya mụọ ya. Ndị Igbo shingala nga mashiri yo. Ya gị. Ịmụna na shadi ga aga akpụmafụ nwaanyị ime. O tụrụ gị anya. Shiri ọ gara akpụmafụ ime. Shiri ọ ga-enefela gị gaa n'ọnọdụ nwaanyị. Ị na-amụ ọnụ n'ezi. Ya mgbatara gị mmụọ mgbe isi yo. Uju. Ebe otu sịrị mgbe nwa ụdịrị ihe dị ụta kwanụ. Mma na m a ga-emenwụkwanye ya, ọ ga-ekwe m omume. Ahụrụ m di m anya. Adị m eme onwe ya. Ọ ga-ekwe gị omume. Ele ihe na-amarala bịa ma nga adị ime. O, ọ gị gbaa nga ya ebie. Ọnwụ ga-anye gị afọ ime. Ihe gbara kitikiti bịa nga. Ihe bụ oge na-ekwe gị omume bụ di gị anya mgbakere n'ịhụnanya di ya mere ma. Di ya mere ma ịhụ na akụkọ gaji gị akakwara nke ọha elu ọjị o shikwara nga ji n'ebe ma ama ebe ọgwụ. Gbara ya na ọhụ nga gị. Anụrụ onye m gwara gị. Lekwa ụzọ biko. Akwa mma na ọkwa mma. Ha mma na ọkwa mma. Ebe ime anyị ike ime anyị ike ime ihe ime ya. Mba. N'akụkọ ezinụlọ ka ha kpala na ukwu ọjị. Pasarala ya onwe. Lakpu. Wow, it's so religious. I know now. Man can tell you that she's ready. Hello, I'm going to go and talk to her. I am to. I am to do what? Yes, sir. I want to do. Hey, hello, my dear. Batan. Give to no near land the other. No, you know, ma. You know, the end days. No, you ain't enough on the book. But there's him. Anyaku, Mbabia, here, what our one day. Mbabia, Buham. Is it? Eh? What would you go some more? Not our way, Sunday mentioned Tom, Yao Bonding. Me got your gift to the not even walking in with them. You get by it, how much is the native will. Rock again, you can do the color when he. But because I don't know, I got me. What do you hit to know that comes along? Eh? Yeah, the point my brother. You can't have any me. Yeah, that got me on the motor. I think so. Come up and I here. I'll give you a again. Make it. Oh, no, I got any. It's some got any me. I can't Be a test, Soyana. Me, I'll give to me a test, Soya. My cat could make a jacabuha here. I haven't gone under that. I am not the way I am in this shell. I'm making up. Aquata, if I can hear teacher, ask them about Kanda. Praise. Kanda, so long of poor. Yabu high and never test, dog. Kanda! Everybody got a babu show, Macachina Kagamachi on the 2 on me, I put on the Mosha.
ele ahịa sakrịstị ele ebe ụmụnne gị gaji gị gbapụ ụkwụ ozu na ntụ gị gbapụ ụkwụ nọrọ gị nọ ibere bịa bịa bụghị ha n'ihe abụọ n'ụwadogo ị ga-abagarịrị igbe nke taa Chineke gosiri gị agha Chineke nke na-enye nwaanyị aganwụ Chineke ka okwu ya niile bụ okwucha ọgwụ Chineke na-ekwa m ahụghị m nwoke nke di m ji ahụ nwaanyị dịka ihe ndị mmadụ na-ekwu Chineke biko zute m site n'inye m mkpụrụ nke afọ hichaa m afọ ya mmiri Chineke na-meere m ndị ụwa mee ha ndị okwu asị Chineke biko nye m mkpụrụ nke afọ Chineke mekwala m nwa dịkwuchela m ụwa ọnụ Chineke nyekwala m nwa dịghịcha m anya mmiri Chineke biko ahụhụ m nwoke ka di m ji ahụ nwaanyị dịka ihe ndị mmadụ na-ekwu Chineke kwa gị na-enye nwaanyị aka nwa kwa gị na-emepe akpa nwa nwaanyị Chineke mepe akpa nwa m mepe akpa nwa m Chineke na-emerela m ndị ụwa mechere m ha ọnụ ka ha kwubiga Chineke biko na ana m arịọ gị hichaa m anya mmiri site n'inye m mkpụrụ nke afọ Chineke hichaa m anya mmiri site n'inye m mkpụrụ nke afọ onye m anya Chineke ụwa akọọla m ọnụ ekwe ihe na-akparị onwe m ekwe ihe na-ala n'iyi ala ghere eghe oke ibiri ha ka nkụ na-epe wago ide epele nkụ gị hapụ nkụ na-epejisa gị oyi ote mezie ezi ka a ga-achigre m na agara na agụ m nwere iwe agara na agụ m ego maka mbi ego ka m ga-eriri ụtara makwasị nwe nwere ị ga-asị gị banyere m aka gị pewere m nkụ m nshi gị ihe n'ọkụ gị na ọ ga-asị agara na agụ gị agara mezie ezi nga nga rie na agara na agụ m mbịa nyere gị aka agara na agụ gị enyere m gị aka ibu Jizọs Kraịst n'afọ ịgụda nyere m aka obi tara gị mmiri lekwa otu nwunye gị rere esi mpewe nkụ eri otu iri na-arị dị mbọ iri ntara ihe ọ dịkwa gị eri ka onye a jiri aka na ọ wọrịrị ọjọọ dịrị gị otu ma ọ dị mmiri ọ wụ omekpọnwụ pewe nkụ m ihe pezie ezo ga-achigire mmiri mgbe ị pụtara ụwa sọ emume nwa ka ị bịara mụ anya ọkụ pe nkụ ezi ezi ọwụnụ ele ihe ke ọbụla ka ọwa ọbara anụ bịakwala na ipepụla nwa ma bịakwala na ipele nkụ pepụ nwa ma nwatakịrị na-enwe ihe o mere gị ipekwopụla ya n'aka aka jiri nwayọọ ịgapụ ya n'ije agala m aka ihe chere dị nwayọọ ọnabiri gị atụrụ ahụ n'ọdọ atụsa gị edo ụda ya ekwu m ahụ ka ọ pụọ ka m zuru m ike Chineke na onye ọrụ ebe ọ makwanụ ka o shinyere m n'obi ji aka ya gbakwụpụ ya n'aka aka nga onye mepe meghe ụzọ naanị gị ka nwa pasịrị ọ ma ji bịa gị n'aka aha kwụsị nwa ka ụpụta ehihie ha otu nhakwụ na ịha kwụrụ mepe meghee ụzọ ngaje ka akụrụ mmiri taa ahụ ọ ga-apụkọrị obi n'igwe ịwụdachi
nna ngwungwu na-anụkwa ihe na-eme na nwaanyị a na-akpọ Mama Uju chọọ ka m gaji nye Madam Rose na-lekwa ihe na-eme n'o ndị ma ke m kpebiri n'onwe m ihe ọbụla ga-eme m nga mkpọrọ nwanne asị m na-achọzikwa m na ndụ m ọzọ ma o wepụgokwa aka m na ya n'ọkwa nwaanyị abịa ọwụkwa na nwaanyị a kwere ka m bịa dinye n'ọkwa na m gafe ọsọ nwaanyị a wee dinakwa ya na onye nwaanyị achọ ka m mee nne dịkwedị na ihe ahụ nwaanyị nke anyị ọchụ ke Madam Rose na-ekwu okwu ya ke ma na ọ dị bụ ahụ ebe a ke ma ke m na gị abụọ m ọ bụrụla ọkụ ebe niile na ọwụkwa gị na ndị eso makwa ịfụkwa ndị a nwanne wepụkwa uche gị na ha ọwụkwa gị na ndị eso wara na agbang ịnụ ya gwara isi onye abịakwala bie nso asa anyị nọrọ maịl gị nọrọ maịl m nwa nọrọ maịl anọ nwakwala nwa gị bịa m nda anya ọkụ ọ gbara na agbam o nwere ihe na-emetrisi ndị mmụọ gburu Chineke ọ kpọrọ gị ọkụ ofọpụrụ nwa mmeke ị na-aja o nwere ka m gbawara gị sịga adị mkpụrụ osisi ọbụla nwere mkpụrụ n'ime ya dawele gị nso na ha gọrị ka magnet ọwatị mkpụrụ osisi na-esi nwa maga gị n'afọ gaa ngwa afọ ma ọnwa gị saa m na eri ime ọdọ tiga m n'ime nsogbu ọgụ ịkọ n'ụwa gị na chi gị onye mụrụ ọnụ okwu ziri osisi ọbụla nwere mkpụrụ ziri mkpụrụ osisi ọbụla nwere mkpụrụ n'ime ya anya ọkụ ịgịrịkwa ji nwa agbụgbụ ma nwere ọjọọ mere nwe o amụgbukwula m na mmụọ ị na-arakwa mkpụrụ osisi ndị mbụ rara mkpụrụ osisi rakwa agụ ka ọkụ epere ala na rakwa agụ ka nga arịra epere ọ na-anụkwanụ ga-anụ maka Chineke ọ na-egbugu n'ime ụlọ ejikwala nwa amụji sam oyi ịmụ amụji ebe niile m nọ nga Ujunwa nne ezinne gịnị ritere n'ịgba mbọ ịhụ na ị ghasara m ezinụlọ nye ezinụlọ nwụsa ha kịta obi adịghị mma gịnị ihe ọ bụ nna gị mu ịhụrụ ma gị ma nwaanyị gị ahụ nna gị mu si gị nye na m aka bịa ma gị mụọ nwa nwanne gị nwoke nwụrụ anwụ bụrụ otu mkpụrụ nwa narị gaa chọshọpụrụ otu mkpụrụ nwa ị na-werecha gị niile masị gị bịa ma gị mụrụ nwa nwa ọbara ezinụlọ anyị abụọ ụmụ gị saga gị eme Maria ga ahụ na Jesu ga ahụ asịhụ gị nye gbala nwanne gị nwoke aka mụọ na ya nwa Ujunwa Jesu mere gị ebere Maria nye na gị aka Jesu mere gị ebere Maria nye na gị aka Ujunwa si Jesu mere gị ebere Maria nye na gị aka lee m anya wụ onye ụka ana m eje ụka ana m amụ maka echi mmadụ
onweghị ị ga-emekwata n'okwukwe okwukwe m siri ike n'ebe Chineke nọ sikwa ike n'ebe nke obodo anyị nọ ọ wụrụ marụ ijekwughị uju nwa agaghị m eme ihe ọbụla n'ebe ị nọ ịchọ nwa aha na nwa na-agụgụ na-agụsighị ike ọ bụrụ na nwa na-agụgụ nke amaghị agụ kpagharịba jee ori udo jee nwee eke jekwuo agbaazị chọọ ụmụ okorobịa juru nga ahụ mmụọ ole ị chọrọ ịmụsị ya kuru lataba mara ụmụ ọmụnwa ọ gaghị awụ ebe m zụrụ ahịa mama ga-amụhụ nwa ahụ onweghị ike shi amụ aka akpabala gị enweghị ike shi amụ aka n'enukwu ọrụ ihe ejiri eme na gị ị ga-amụrịrị nwa ahụ ma ị chọrọ ya ma ị chọhụ ya ị hụrụ nwa ahụ mmadụ enye na gị aka mmadụ ya na Jesu achịhụ ga kpamana nwaanyị nwanne gị nwoke ime ọmụ ana nwanne gị nwoke ime ekwu ya gbalaga mmiri kpuchiri ekpucha ka m bụrụzie kpọgara nwa m nọ Lagos na-atụrụ ụjọ ọ na-atụ egwu ọbụla ọ ga-eleji ya anya ọfụma ọ na-atụrụ ụjọ ụjọ anọdụ anyị n'ime ọsọ amadị m onye ewu anaghị m anọ mkpụrụ ọgara nwa m tara ngwụmụ kpọọ nwa gasị gị ga-ala ala m ya n'iyi onwedị onye nọ n'ala na mmala mba onye na-amadị onye iwu onye eliri n'ala maka Chukwu iwe ezigbo mmadụ ga-anọ kama n'ihe mere na onwuo ọkwa mmadụ nke polisi biko otu ahịhịa ka m chọrọ ịyọ m ya ejela aka polisi azụrụ anyị nwa biko ya gara ewepụta aka chọọchị aka polisi ya wepụ ya ya were aka chọọchị biko zụọ na anyị nwa biko dịka ihe anyị kpakwara na mbụ biko na-akala ya otu ọbụla o mere ji na ndụmọdụ eme ya ọ ga-amụta mụta otu nne ha na-eme o mechara mụta na-akụzikwuru ọ na-amụta sọ ọzọ dị ka ibi ya nwụ na ego ọ bụ isi m ji enye mma ekwule kwara na agba ejegorele m ọnụ n'ụka ego ọ bụ ihe m na ya kpara ama akpọ gị ahụ fri ọwụ ya mụ nwekwara shems ego ọwụ na ego anọdụ nga gba nkịtị eme mbịa n'ụlọ eme mbịa anya ọkụ ngwanụ o izu ọma nna agbadokwa anya o kamakwa ahụ ekwule ka nne gị kpacharakwa anya gị anya ọkụ kpachara anya gị na-ekwu ka ego etiga ụlọ ọnụ iwe erie blanda fools Why dị sharp bụ ezigbo ọrụ na village a iwepụta anya gị nyụgharịa anyị mata sọ ọrụ na village ala eni ya lekwe ego otu na ugbo anyị nwetara ọrụ ga na-enye ọrụ na akwụkwọ ọrụ anyị ga-ewere ọrụ ka enwe ha ọrụ nọrọ mma anyị were ọrụ na ugbo anyị erijuo afọ mana anyị ga-akpachapụ anya ka anyị ji ọrụ a rijuo afọ akpuchi maka ịmasa ụmụ akpuchi onwe nna-eche ọhịa mere iji akpọga m akpuchi gee ntị onwe nna-eche ị nwere nwaanyị achị ebe abụọ ijiri nwaanyị a anyị ga na-erite ego nwaanyị a ga na-eburu ọrụ na-abịa anyị na-efinishi ya mma bụ mkpaghachi abala gị na ọrụ nọ gbawala ọrụ anyị ihe a bụzi ọrụ anyị ga na-arụ mgbe ọbụla mana onwe na-echute akara m mbunye gị uche kpọọ m afa m abụ uche ya ma ebunye gị uche madam iri sharp buru ọrụ na-abịa buru ọrụ ọ na-eji ọrụ a gbaa bike na village a
Mpogani. Ijikwa ọsọ m ejukwa ahụ ka ọnwụ asarị onye na-ejide ahụ nke ọgwụ Chineke kpụkwa n'ọkụ ebe ihe ịmụ anya eme ụmụachi begoro ahụ Chineke gị mụrụ anya na-eme ihe igide ala nwa ahapụ mma maka ka ozi ike ekefechiri m ha ebe mata nọ m ebe ụmụachi na-eti abụrụ nchi weta ekechiri ha samba na ama nwoke abara shiri gafete oke ọ ga-awụ ụlọ amamiyo na-efere ka izizi ofere ga ebe ofere ga ebe ọchịchị na-akarịala n'ụlọ ana m ọchịchịrị ụmụọchị na efere vuvu etu na isi do ọchịcha na-achọ ịbaji n'ime ihe m nsị mbịa mbịa n'ochite ụzọ abaghị ga ngwa mbe akwado igbu ewu ma nwa na-eme m darọt egwu egbujishima egwu alawa adịtị m ahụ mgbe ogbujishima anya ọkụ isi like wala I like it. Akan mesan nama ini kira bunga. Apa kanda? Ika chana school. Ige shina kanda baga na pomono nulo. Opugo maafano de na gida dafo. Hey, Chibo. Chimawo gene kamere kiyo. Chibo yenu mo wanke mo. Chibo yenu mo wanke mo. Eleye mere chibo babiko. Nkemi. Ana m ebere chiba akwa ụwa m. Ana m ajụ Chineke ọ gịnị ka m mere o jiri hapụ m. O jiri ọ chọghị ka m mụọ nwa nke m, ọ chọghị inye m nwa. Nna m ukwu di m ọma, akwa ịma na enweghị ihe ọjọọ mere ma m na-agbọgo. Ebighị m ndụ ọjọọ. Ọ gụwa mere m ihe m ji bụrụ nwaanyị n'ụbọchị taa. Enweghị ihe ọjọọ. Ọ gịnị ka m mere Jehova? Ọ gịnị ka m mere Chineke o ji hapụ m? Ọ gịnị ka m mere? Jụọrọ n'ụmụ ya ọ gịnị ka m mere? Ajụjụ ndị a niile adịkwa na mkpakọta. Ọ dịghị mkpa. Oge Ifechukwu oge Ifechukwu mgbe ole? Oge ya otu o si eche abụghị otu anyị si eche. Otu Chukwu si eche ọ bụghị otu a ka mmadụ si eche. Ka anyị nwere Chineke ndidi. Oge rue ọ ga-emekwe na anyị nwe anyị n'ahụ. Ebezina cheta na ahụrụ gị n'anya. Cheta na ahụrụ gị n'anya. Ma ị mụrụ nwa ma ị mụrụ nwa ahụrụ gị n'anya. Chibunye m nwa m. Chibunye m nwa nke m. Nye m nwa ga. Na-abịaruola. Nọ, o nwere ihe m ga-emere unu? Daalụ. O nwere ọtụtụ otu ị ga-esi nyapụrụ anyị aka. Anyị nọ nwaanyị nwekwara na otu anyị si nyere anyị aka. Mma ọrụ aka na-ekọ aka akọghachi aka n'iche. Ahụ ya? Ọ bụ eziokwu. Ele otu ahụ kwana ka kwuo na ahụ ihe anyị chọrọ ịgwa gị ntụ ọzọ na ya maka mma na ịbara mmiri
Yawo anya ba ni mu yo je ku ha ma e kwa e ku ya ga ga ba nda yo ale ni ai be mi yo ku don't tell me ba na so ba jere ko pro ba bon de ara de wanga sa ho re ni mo tele ba ma si ha bu ya nga ha aju ha hi de ma bi si je ka ba nga de ni yo ha tele ba ona ara ya ara wa mba bu ni na wo me masị nwanyị iwe nwanyị ọ ga-eme na ihe a chọrọ ịba gị ịga tụgharị iwu uche onwe ihe o mere nwanne m nwaanyị ọ dị ka nwanne m nwaanyị iwaala amaghị arị ezigbo amma ụma na nsogbu anụ ọ ka mma nga ya precious ọ ga-arụ ụkwachi ma gbọrọ na-ekwuga ma ahụ ihe ọwụ Ibu okorobịa chọrọ gị jagara olu ihe gbasara mmasị ụmụ okorobịa chọrọ gị ha chọrọ na-ara ya arawa ele otu m ga-esichọrọ m bịa sịkpọrọ ha baa n'ime ụlọ ee gakpọrọ n'ụmụ baa n'ime ụlọ na m na-ekwu onye m okwu chọrọ ikwu ihe m okwu chọrọ gị dị amamcha ga-achọ amamcha chọka ị gakpọrọ n'ụmụ n'ime ụlọ m na-ekwuchazi ebe ụmụ ala ma gaa gaa bịa kpọma biko na ekpekpe m o ekwula foto nweghị ihe mere ọ dị otu ihe mere ịgbakwa ụmụ okorobịa na-akpa n'ụlọ bịa bụ ọma na afụkwala ha ahụ biko nwee ihe mebiri emebi ino ama m henge ụjọ atụla isi na gị enweghị nsogbu ụjọ atụla ṅụọ gbana ụmụ ya gbana ụmụ ya gbana
mere kwesị m ikwe gị aka iwe ewela m lee anya ka m gwa gị ga-emu ntị ma nwa m ji chọ ka ị gara m ije nwoke ahụ ma masị na ọwụwa ya aga m aga ije ahụ my own gajie ya ama ihe m kpọrọ gị na jos ka gị mere m just this one gị jos gbugide m oge na nwanne alaik mgbe lee ihe gburu oge na ị na-edere ịba n'ime ogbe ka ọ wee ga-ịchọ ụmụ o ịyọrọ akwa ọ na inwere uche nsogbu anọ bịa ka ị gaa ekwe ya achọkwa m fọkọ bụ ihe adịkwa n'uche ihe m na-agwa gị akọ nwa m tomato jos m afọ ma ọyị ji arụgbu gaba n'iru n'ote m oge ahụrụ m gị n'anya aga m ewe iwe kedu ebe okwu gasịkwara hei obi m bụpụ asụ ma fichaa ọnụ jikwa okwu a ele otu si hapụ ọnụ aka okwu rụrụ arụsị na ya na-apụta hapụ okwu rụrụ arụsị n'ọnụ gị pụta ekwesị ihe na-apụ n'obodo anya ebe niile ebe ọbụla ị ga-akụ okwu ahụ ka na-ekwu ebe niile ihe na-apụ n'obodo anya ebe ọbụla edoro ya ka ha na-ekwu gị ikwete ọgwụkwa na mpetere obi m ha nọkwa na-ajụ m na mkpadoro gị si gị ga-alọtawa nwaanyị ọzọ obi m gee m ntị hapụ ihe ndị mmadụ ga na-ekwu kedu ihe chere ka ha kwuo okwu ndị mmadụ ga na-ekwu n'obodo a ga-abụ okwu rụrụ arụ naanị ha ga na-achọ ọbụ otu ha ga-esi etisi ezinụlọ mụ na ga mana ekwe were ihe fashie ntị ga ihe ga-abụ kịta bụ azụ anụ ụka ị na-aga gị gwara azụ anụ ụka egene mmadụ ntị gere ha ntị Bye-bye. Okay, nine. Nwanne m nwaanyị zitere m ozi onye bụ nwanne gị nwaanyị? Nne m nwaanyị Chileta. Ọ sị na m bịa jụọ gị ma gị na ụmụnna gị ọ na-akwadokwe maka ihe ọlụlụ nwaanyị ahụ echi. Onye na onye? Gị na ụmụnna gị. Onye zitere gị? Nna ka ị na-emekwa ka ị nwa onye m uzi. Ego ole ka ha kwụrụ gị? Jesu melụ gị ebele. Ịbụ nwanne Chileta. Ma leta chi. Otu akụrụ si amịgharị n'obodo achọ onye unu na-etisa. Kedu mgbe m gwara ịlụ nwaanyị? Ma ndị gara ndị a ntị. Hapụ ndị a. Ndị a niile bụ ndị ọjọọ. Nke otu kwụrụ anya nwa ha. Nna ka ime mbụ ime anyị eme ha. Hey! Nna m chai! Ịhụna manage eke. Aga m enye ụgbọkwago. Otu ihe ọma ị ga-eme na mewu ekwentị gị anyụkpala anya. Ekwentị gị ya anyụkpala anya. Mkpọ ha anaghị efe. Gaza. Ịgbalịla enu. Ele kwenu nwa enye nna m kike manage enu ke. Ngwanu no. Ino dia chai. Kanda. Ele ina agba kpurukpuru n'ime kitchen, wara na agbanga. Ele ime ga na kitchen.
Eri na menu sekwu. Iri geni. Isi iri geni anụ ọja mgba ụlọ ikpori n'ọnụ ka nne m. Nwere sunu ga-emote ekpo. Mee ka nna ọnụ wa agụ. Unu na-ezuzu nwoke gaga bụrụ ọbara nwaanyị. Akwa nọ n'ụlọ adọrọ eri mmiri. Nonsense. Ihe m jiri kpọọ n'ụdọ awụ dị ihe ọdọ ọwụ na enwere m kọl akpọrọ m oku achọrọ m imepe chọọchị eso ka ndị so achọrọ m imepe chọọchị wa m ga-emepe ihe m chọrọ n'aka ọnụwụ na-aga unu soro m gọma mgbawa agbawa unu soro m gbawa mwuliwe elu ihe m niile debere n'aka ọnụwụ unu soro m na-awụli elu onye anọkọtakwala gekwenụ ntị geenụ m anya n'ọnụ onye anọkọtakwala nkwuo ka ma okwu ihere agha gị mee ma ọwụ mee mbi out ya bụ ịgbagha m ụka maka Chineke onye m elie na ndụ ihe awụ chọọchị otu ọbụla m chiri bu ya gbasada ọnụ ihe m ma unu ga na-ekwewu amịm na amịm ihe ọbụla m kweta unu kwe ihe a m kwuru praise ị ga-awa ọsha dị na kanda unu ga na-eguzo ọtọ mgbe ọbụla abịara chọọchị nwechi ike ịnọ ọdụ ihe ọbụla gbasara ego onyinye aka ọ na-agakwala ebe ọbụla ego ejiri nye onyinye nọ maọbụ ego tait mmega emega nwa aka ọnụ ihe m ga-eme ọnụ elekwara ihe a m kwuru ọwụ otu osiri m mpa ọ dịkwa mma o mana ọ n'otu ụlọ a ka ị ga-arụ chọọchị a aga m emepe ya n'otu ala ile gị nnukwu ihe m kwuru aga m emepe ya n'otu ala ile gị ebe dị mkpa ha ka gị na-enweda akọ na uche nwekwara sensis inwedo ala brabra na m ga-emepe chọọchị awụdo ụka nga ọbụla m jiri ka ị ga kpụrụrụ m ndị mmadụ ga-abịa ihe a chọrọ mmiri akụlụ mbido ha ala mmiri akụlụ otu elekwe ha na-enikpute anyị mega ya n'ọrụ etu ego siri pụta anyị zụọ ala biba ya eme ya eme ka m agada apụ iche ndị niile na mere na ebidoro ha n'otu nga ọ bụrụ kichin nne ga anyị gbanwee ya wụrụ ụlọ nsọ mpa ka m jụọ gị ka ị ga-esi emepe chọọchị onye kpọrọ gị Bible school na-aga aga ịga ka ị ga-esizi mme miracle kpọlitecha ndị nwụrụ anwụ ka ị ga-esi eme ya ebere ga-eme nne m gụ asị nwa nwoke maka Chukwu ana m eluzi hope nga ịnọ mana ọnwa ihe iwe ahịa akpọwara akpọ onye ga-eburu gị oburula buru ushi otoro agụta miracle na Bible school miracle a na-eme ngwa ka na-agụta ya Bible ihe ha n'akwụkwọ ihe gị sata otu nga ọbụla ịsatara gọ ya buru ya n'isi ọ wụọla ya mbido miracle na m na-ebido ihe mawụ ike eji ebe miracle ma egotere ya agụta na skuul ma egodo ya onwedị ihe gbasara ndị mmadụ ihe a chọrọ ịwụwụ ime miracle ịgwọ ndị isi ịgwọ ndị ara ịkpọlite onye nwụrụ anwụ kwenye na ya m gụrụ ọnụ but papa elee ụdịrị chọọchị chere na ọwụ chọọchị ozugbo chọọchị ka ọwụ chọọchị nkịtị ọnụ ụwa iriela ahụhụ nkata jọọ ma ajịja eghe ajọọ m lekwenụ nwa atụrụ ọdụkwụ abụ ezigbo chọọchị ọ bụ ajọọ chọọchị ajọ nwa so owere ba nne ya afọ ịnwere otu iri too etu itodu gị nọ nga ahụ yọgọyọ gị na-ajụ ma ọ bụ ezigbo chọọchị ele ka ọ ezigbo chọọchị na ajọọ chọọchị n'ozu amị ya isi ọdụ m ga-ekwu ahụ ka gị te gị ọnụ eze ajọ oge na afọ gị ilu eze gị ka m ga-elu ụta onye nyere ahụ ọdụkwụ bịa nga ọdụkwụ enyere ahụ onye ihe na-esi ihe esi ka ahụ ego n'ịmakwa Chineke mechara cheta anyị n'ala ahụ nwanne m nwaanyị ị ga-ekwukwa ihe tụ ọzọ ịhụkwa nwanne egedeke nwoke ịma nọ ya na kamgbe nne ya kwa ya ma ọ hụbeghị ụzọ ọ ya ka m nọsọ ọhụ ụzọ ya
onye ọbụla na-asị na mmadụ agwa ọkụ onye ahụ na-abụ ezigbo asị n'ihi na ihe na-eme n'obodo agwụgwọ m ike m chọrọ ịpụ ka m gaa ebe ibe m nọ ka m gaa gote wivon a na-akwa n'isi gote akwa m na-eyi ike obodo agwụgwọ m biko ifuru ndị enyi anyị pụrụ apụ ife ụtọ ahụ ha dị akwa ya aga chetakwa ka ịkpọ m echefukwala nne m si na ihe ọfụ gbagwojuru ya anya osi ka mmemme ama ọkwa gụwa ka onye ọzọ ọ gị na-agbagwojuzi n'anya akwa m nwa ahụ ụnụ mbọsị ibido gaba ụka ekpere nwa mada eji anya ọma abụ ụka ekpere ọ bụ ịnụrụ ọgụ na di ifugi ya mana nwa m anụgo di nọ n'obodo oyibo ekpere ọ ka mma na ịchọọ ịnụta di ma ọ ka ife na-agali ịbata ụka ekpere ebe a na-afụ ọfụ n'isi gị onwe ebe ọbụla ihe ọbụla ya ebute mgbachi ohe a na-ewepụ ya nke a ya apịa apịa a na-apịa ya apịa ịghọtago ọ dịla gị mma ịpụ ọgwa nne na ọmụ ka efu na-agbo mere mmiri n'ọbara sama eze were mmiri onye agha kọmba esi mbịara nga bịa nara chọọ ụgwọ nsọ abalị nọ ka m hụrụ ụzọ kọmba esi ahụ gara m ụzọ ọzọ biko mere m ebere ka m hụ n'ụzọ mmime ka ihu ụdọ ọdọ ọ dị ka ara na-agbanụ ụgbọ ara na-agbanụ ụgbọ kele anyị na-eke ịṅụrụ kai kai ịṅụrụ kai onwe onye na-eṅụ n'isi so ịbịara nga m ta ahụ buya na ọbụ buga na mma bughe ego anya gị ka wuru anya gị rulaga ihe na-ekwesịrị irulaga isi ekpukọ ndị mmụọ na ndị mmụọ na-ewere ahụ isi anya oghe kpuchie ha gị anya gị bịa gasị ọ bụ naanị gị nwe mmiri akụrụ ichere nwere ndị ọzọ na-ebura mma anyị na ndị na-ahụ ụzọ adịghị anyị na-ekwesịrị ịhụ abụla anọ nkịtị gị na-ahụ nwa ahụ ụzọ nwa ipere ịhụgụla na ọhụgụla na ka ụdị ịhụsiri ọwụ forever nkwe ngwa gị forever gị nwa nkwụ ụzọ ọzọ maka Chineke gị nkwụ ụzọ ọzọ kpọmbaskas eleghị na-ezuzu gị ịbịara nga m ta ahụhụ mmekwa ahụhụ m tere ịma egbugbo ọnụ ole afọ ọbụla ole m buru ọnụ ma bụghị ego anyị gị na-ahụ adị ihe ndị anyị ga-ahụ anyị wepụ anya gị nwe wepụ anya gị were anya gị tigi ya ndị na-agara anyị ozi ekpu oge isi ka ụda ha kpụrụ gị ya wụ forever ma ụmụ gị generation gị mụta ụmụ ha niile lekwenụ lekwe isi unu ga-eji ekete ekpuru isi ote ndị bụkpụrụ isi ekpu onwe ya n'anya kama lọ ma pịa gị anya nonsense onye biko mere ndị m ebere ka m hụ n'ọzọ biko n'ahịa ka m na ya ọkwa biko nunu mere ndị m ebere biko nu mere ndị m ebere onye ama ka m hụ n'ụzọ biko nunu
mi mene ngebere eshi na ebere nwuru owe no de eshi na ebere nwuru ke na da hu zidan ni eshi na ebere nwuru no de no ihe ha nna eno ko yam kuru ihe am sor gane no yes isiga ikpoli ewu ni ikpoli owe ya wo hem kire si Baba, desse nebré um. Que dá muito. Olha que bocana que nada de coisa, o não. Depois do balhado na missa. Não vou isso, isso mesmo isso lá. Langa conferir. Tá ku na ma ko bi ka kwa she. Bi braka bianga. E bi brana na ka huzo, ha bra plaka ka shinga. Wa hu no zom lelem. Katapila kwa de kwa ngo. Anya esimbra mma nga wa butere me ai butere osi isalende wai nge ha ka wai nwa kpodare ka ngono ai butere ndombo wai ele ahia ube na ka jiri kwa kagbuola m ga na-ekwu feri kweri ai butere nkwo so awe butere me ga si butere awe butere me eburu kwa nga na abo kuna abo bebe agbaka shere m n'ụzọ nga biko pụọ m n'ụzọ m agafe n'otu ọdụ na-eshi eshi aka egbu otu na ugbo anyị nọ ngala nwere ihe anyị sịrị na ọgbara ga akala na ọkọrọ nọ gị nọ na ngala na-akparị ndere ka anyị mekwa ndị ahụ biko m ajụdala iwe onye ebele Chineke ma nwa onye ebele ma wụ m onye ebele unu abụọ chụta isi nkụta unu ji abịa kama zuzuru gị mechi ọnụ mkpu oge ikwu aka ntị nwe ma respect lekwa isi ma mpa gị mpọga uru ya Douglas mgbakọ ugboro eke nwe ma respect ụkwa mkpu oge nga akụkụ aka ya lekwa nwa ọba nshi chọrọ isi gị ụta anyị na-eme ị chọrọ ịhụ ihe anyị emeli ebe enweghị ihe unu ga-emeli enweghị unu ga-eme ụwa m na-ahụbere enweghị unu ga-eme ụwa m na-ahụbere mbụ ihe ọ bụla unu chọrọ ime mee Perfect. My God say make I come here. I don't suffer. Papa don me. I no sabi speak na English. Also down. You know so big. I'm going to make it. Banket. That's why I'm not serious. Not talking to you. So I don't tire. The load what I carry for my mind. This load what I carry for my mind. And so the load just heavy me. I don't suffer. Maybe it's not suffer. Since my mama born me, man never see me for what do me. No man don't see me do this. Because of the ask whether they sell me, whether they go marry me. I don't suffer. Anyone wake up, you can't shine shoe. You shine. Go. You go even they come, they collect my money, they need to one day. I rent to house for one. It's do. I say you kick me come out. I don't suffer. The Lord is not heavy me too much. I don't suffer. I don't do. I don't get. That's all. I don't suffer. It's also I didn't know below. I didn't know below. One got chocolate and ọ dị ibu obu ya ọ ga-achọ ka ibu ghara ya ọdọwụ mmadụ abụọ ka akpọrọ ọkpụkpọ oku ọwụ ọ ga-achọ ka ibu ghara ya ihe awa agha otu oyi adọwa agha nwoke gị ka ọ agha nwaanyị bụ ya ọ ga-ebu isi nri ihe awa agha nwoke gị ọsọ chọrọ ka m nyere ya aka bughaa ya ibu baga n'ime mmụọ baga ka m ọrụ a ihe awa ọrụ majụgo na onye na-ebughị ibu ọgba aka a na-agba aka ebute ibu kwakọrọ esa ịhụ ndị agha a na-agbado aka ala agha gel ihe ahụ bụ kpesa gị melu mi ha ghọtara m ịnụkwa anyị ga-anụ gị ọrụ n'isi ngwa anyị zalie ihe ga-anụ na m ụda ahụ ime mmụọ
Bagara n'ime m wee si na n'ebu. Baga n'ime ara ihe dị ka n'isi. Nwekwanụ ihe ejiri bịa. Anything drink? I said, make I go carry the load, may help me carry am. I no carry anything come, I just say make I. Baby, you are blam. Amen. Anything I talk, amen. Okay, amen. It will help you. You back up your prayer, nothing come with. One. Ever when you let Nanya, give Guru Anna Baroka, who gets random man, hang a man on what you see. Give Butreman, I'm one Mbuhibu, no go running on Anna. Nelly will get Johnny Cote, Pewago, Bigalani. Amen. Amen. Ebe ahụ na ihe pụtara wawo ebe ahụ na ị gawara nnọọ ụmụ okorobịa fụwago nnọọ fọjisa nwe oyi fọpụ gị ahụ abụla gị nwere onye na-ekwe atụpụrụ gị ọnụ ya wụrụ ụwa mgbe onye ga-ebu họrọ gị ibu ara ma awụ ego iji dịbịa ka ị gbara aka ndị mmụọ na ndị mmadụ ga-ewere onye ike nke eluigwe pewa gị obi gị ara aṅụmara anọ aṅụ apere gị ene ọpe ha were monopọs pege gị n'ime ha pege gị alụrụ di pega ga ga ha nukwu kwuru amen ebe ọ na ilechara m anya anyị wụ ndị na-eri ihe dị fere difọ onwedị ihe onwe dị mmanya gị gawa nnọọ onye ṅụrụ ibe ya ṅụrụ ha aṅụmaga ọnọ nri ego obi aza aṅụ elu iburu ihe eri otu bịaba nga asị mbụ ha ṅụ ma bụ ego ijido ụmụazị ibe gị bịa ha tie ego na envelop itid ịgbara aka bịa aka na ịgbara bịa ka ị ga-agba alụ ara udo ara ọkụ mmụọ nsọ ọkụ nwa ga ara ibutekwere m ara gbara ụka ọgbasanụ ara fọgọwa ara onye nwaanyị ekwudo ka gị na-akpọkasị obido dị anyị n'eziri hụ na ọtọ gị ụtọ nnafọ ya na-achụ gị na-akpọkasị ka ala mba Kpachakwa anyanwụ anya ọkụ elekere ete eme omume ọgwụnụ ịhụ ụdị ihe na-abịa ihe na-alabụtere mmadụ